ndewo na aha nwemeka. Aha bụ Ifeọma, ndewo nọ. Anyị nọ na ebe a nọ na beach na Mexico. Dịka anyị kwuturu na okwu n'ụlọ anya ebe a dị iche. Enwe ihe dị iche n'ebe a na ebe ndị ọzọ. Anyị nọkwa Mexico for vacation, but anyị bikwe na Canada. Ọ Canada ka anyị si ebe a. Ihe anyị jikwere chọrọ ikwu n'okwu maka enwe ihe dị mkpa. Ọ bụ afọ anọ gara aga ka anyị hụrụ ihe na ịntanetị. Anyị sị mba, ihe awụ ndị wayo. Mana anyị elebakwara anya hụ na ọwụ ihe na-aga n'ihu. Anyị etinye aka n'ime ya. Afọ anọ anyị emene digital marketing na ịntanetị. And ọ na-enyere anyị aka. Ịmara na mmadụ ọrụ na-arụ ọrụ ịrụcha ya ọgọdọ ikwu onye isi agaghị na-ewere ọrụ ahụ nye nwa gị si arụwa nwa gị ga-ebidokwa n'isi. Ọ bụrụkwana na ịbụgodo onye etiti ihe ọsọkwa gị rụọ agaghị ewere ọrụ ahụ nye ụmụ gị, mana inwe biznes ị ga-ewere ya nye ụmụ gị. Ihe anyị na-eme nye n'anya aka anyị akpata ezigbo ego, anyị ewere ya tinye n'ụlọ zụọ mana Amerịka mana Canada ebe anyị bi ma n'ụlọ. Ihe a na-enye ezigbo aka. Enwere ndị na-arụ ọrụ arụgide n'ụtụtụ arụ ọrụ abalị arụ ọrụ ehihie ọ naghị ezukwe. Ọ bụ ihe mere anyị jiri Anyị ebido ka a na-akpọ side hustle because anyị na-arụkwa ọrụ but iwu side hustle anyị but all blessela anyị big time. na ya mechara ka onye kwere gị aka ya ka jigote sheme. Ihe abụghị ka eji eme echi okwere okwenye ọra ọsọ nke ewu ezigbo ihe mmadụ mmeke ga-ewere nyere m gị aka, nyere famili gị aka, nyere ụmụnna gị aka, ma ndị nọ n'ụlọ ma ndị n'ebe a. Ọ bụrụ na uche ịma ha emeka unu pịa aka na bọtịn ahụ jụọ anyị ajụjụ, anyị ga-akpọ gị na fon anyị nọ na-ekwuo ya dịrị unu mma mana ụtụtụ mana ehihie ma n'abalị. Ndewo.